Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'abalị a bụ ụzọ ihe isii ka mma nọ n'abụ ọma. Ụzọ ihe isii ka mma nọ n'abụ ọma. Nke mbụ, ihe nta onye ezi omume nwere dị mma karịa ihe bara ụba nke ọtụtụ ndị na-emebi iwu. Ihe nta onye ezi omume nwere ka mma karịa ọtụtụ ihe bara ụba ndị na-emebi iwu nwere. Ọ dị otu a n'abụ ọma isi nke 37 amaokwu nke 16. Psalms chapter 37 verse 16. Psalms 37 verse 16. Ihe nta onye ezi omume nwere dị mma karịa ihe bara ụba nke ọtụtụ ndị na-emebi iwu. Ọtụtụ ndị kpara arụ taa bute ego, ha bụ ndị anyị na-akwanyere ugwu, si na ha ma ihe, na-eletukwazi ndị ezi omume nwere ihe nta anya. Taa ọ na-anụ ọtụtụ ndị ọkụ n'obi ịbụ ọgaranya, ma ọ chara ma ọ chaghị, ọkachasị ndị ntorobịa, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. Ọ bụ mmasị ha ka ha bute ego, ma ọ dịkwa Chineke mma ma ọ dịghị ya mma ka enweta ego a, ka ebute ya ebute. Ọ bụkwa na ọ ga-abụ emesịa nọ kịta ka ebute ya ebute. Ma onye ọ dịrị otu a anaghị adị ọcha n'iru Chineke. E kwuru otu a na Ilu isi nke 28 amaokwu nke 20. O mee ka anyị mara na onye ọ dị ngwa ngwa maka ịkpata ego wee kpata ego a anaghị adị ọcha n'iru Chineke. Lee ka ọ dịkwa maka ndị ọ bụ mmasị ha ibute ego a, ma ọ chara ma ọ chaghị, ma ọ dị Chineke mma ma ọ dịghị ya mma. Lee ka ọ dị ma ọ bụ na ị mere otu a, ma ọ bụ na ịma onye mere otu a wee kpata ego a. Ka ọ dị bụ na inwewo ego a, inwewo ihe enwe a, mana inweghị udo. O mezie gị na ị ga-anwụ n'oge, na ị ga-anwụ na mberede, oge gị erughị. Ọ bụghị ebe o jedebere. Maka ụfọdụ na-asị, ọ ka mmanụ ka m nwụọ n'oge, ma ya bụ na m nwere ego, ma ya bụ na m nwere akụ na ụba. Na ihe ka mkpa, ọ bụghị ịnwụ n'oge. Ma gee ntị, mara na enwekwaziri ndụ ka anyị lapụsịrị ụwa. Ka ị kpatara ego a enweghị udo wee nwụọ n'oge, ị ga-anọkwazi na ọdọ ọkụ ebi ebe ikikere eze dị. Mana ndụ ịdị wee ghara iche ma chọọ ihe ga-eme ka obi dị Chineke mma, i wee soro ekwensu n'ụzọ okwu ya maka ego nke ụwa, maka aha nke ụwa, maka akụnụba nke ụwa, wee lapụzịa ụwa, nwetazi onwe gị na ebi ebe ikikere eze dị. Achọ nke mara na otu a ka ọ dị. Ọ bụghị na ịchụkwuru ihe nke ụwa nweta ya, nọ kedụzi ihe ga-eso ka ị nwetasịrị ihe ndị a. Abụ ọma isi nke 37 amaokwu nke 16 wee sị anyị na ihe nta onye ezi omume nwere dị mma karịa ihe bara ụba nke ọtụtụ ndị na-emebi iwu nwere. Ana m egosi gị n'ụbọchị nke taata ihe dị mma karịrị, dị mma, kacha mma
dị n'abụ ọma. Nke mbụ wee sị na ihe nta onye ezi omume nwere ka mma karịa ihe bara ụba nke ndị na-emebi iwu nwere. Nke abụọ, ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ anyị. Ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ anyị. Ọ dị otu a na Abụ Ọma isi nke 63 amaokwu nke 3. Psalms chapter 63 verse 6. N'ihi na ebere gị dị mma karịa ndụ. Gụtụkwazịa na Abụ Ọma isi nke 63 amaokwu nke 3. Kedu ka nke a si wee dị? Kedu ka o si mee na ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ n'onwe ya? Ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ n'onwe ya n'ihi na ọ kọwarụ Chineke n'onwe ya. Gịnị ka m na-akọwa ihe a? Na ọ ka mma n'ihi na ịhụnanya na ebere nke Chineke na-akọwara anyị maka Chineke n'onwe ya, n'ihi na ya onwe ya bụ ịhụnanya, ya onwe ya bụ ebere. Ọ ka mma anyị inweta onye bụ isi ihe karịa inweta ihe ahụ. Ọ dị ka onye nyere gị ego karịa inye gị usoro, inye gị ụzọ ị ga-esi nweta ego ahụ. Ọ bụ na ọsọ ego ka e nyere gị, irisi ego, ịgbara aka, agụ na-agụ gị tupu enye gị ego ahụ gara agụkwa gị. Mana ọ bụrụ na enye gị bụrụ na enye gị ụzọ esi akpata ego ahụ, irisigodo ego ị ka eme gịnị ka ya akpatakwa. Otu a ka ọ dị na Chineke n'onwe ya bụ ebere. Ọ bụ ya bụ isi ebere anyị niile. Ọ bụrụ na ị nwere Chineke, ọ ka mma karịa inwe ndụ. Chineke bụ onye ịhụnanya dịkwazị ebere. Ịhụnanya ya bụ mmalite ndụ anụ arụ, na anyị nwere ndụ taa sitere na ịhụnanya nke Chineke. Ya na anyị inwe ndụ bụ ndụ ya bụkwazị ndụ ebighị ebi. Ọ bụrụ na inwe ndụ anụ arụ ma enweghị ịhụnanya nke Chineke, ị ga-akpọ ndụ ahụ asị. Mana ọ bụrụ na inwe ndụ nwee ịhụnanya nke Chineke, ị ga-enwebigo ndụ ahụ oke. Ọ ga-abụ ihe aṅụrị. Ọ bụghị ebe o jedebere. Ị ga-abụkwazị onye ga-enwe ngọzi nke Chineke. Ọ bụ ya ka Abụ Ọma ji wee sị anyị na isi nke 63 amaokwu nke 3 sị na ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ na onwe ya. Ana m egosi anyị ụzọ ihe 6 Abụ Ọma mee ka anyị mara na ọ karịrị, na ọ kacha mma. Nke mbụ wee sị na ihe nta onye ezi omume nwere, na ọ ka mma karịa ihe bara ụba nke ndị na-emebi iwu nwere. Nke a bụ nsịkwazịa gị na ịhụnanya na ebere nke Chineke karịrị ndụ n'onwe ya. Nke 3, ife na inye Chineke otito karịrị ịchụrụ ya àjà. Ife na inye Chineke otito karịrị ịchụrụ ya àjà. Ọ dịkwazị otu a na Abụ Ọma isi nke 60 na 30 na amaokwu nke 31. Psalm 69 verse 30 to verse 31. M ga-eji abụ too aha Chineke. M ga-ejikwa ekele mee ka ọ dị ukwuu. Ọ ga-adịkwa Jehova mma karịa ehi ma ọ bụ oke ehi nke nwere mpi, nke ụkwụ ya
wara ja mkpa. Chineke na-akọwa na inye ya ekene, ife ya n'ime mmụọ ma n'eziokwu karịrị inye ya àjà. O nwere otu nwoke nọ n'azụ m ka m na-ega njem, na-aṅụ mmanya ọkụ ma ihe ọzọ na-adịghị esukwa mma ọ na-eme. Ma gịnị mere? Nwoke a nwere otu onye ozi nke Chineke bịara zisie ozi onye ya ego, mana ọ na-aṅụ mmanya ọkụ eme ihe ọjọọ, mana o chere na ka o nyere ego a ọ ga-eme ka obi dị Chineke mma. Achọ nke mara na Chineke mee ka anyị mara na irubere isi karịrị ịchụ àjà, n'ihi na Chineke nwere ihe niile, o nweghị ihe kọrọ ya. Ihe ọ chọrọ na ndụ anyị bụ irubere isi, ime ka obi dị ya mma. Achọ nke mara na irube isi na ife Chineke na-agakọta, ha na-agakọta, mana ịchụ àjà abụghị irube isi mgbe ọbụla. Ka m kwukwu ya ọzọ, ịchụ àjà abụghị irube isi mgbe ọbụla. O nwekwazi ndị ga-abụ ha na-achụ àjà na-eme njọ, chekwaa na àjà ahụ ha na-achụ ga-emela obi Chineke ka ọ nabata ha, ka onye ha ngọzi, ka onye ha ebube ya. Achọrọ m ka ị mara na Chineke mee ka ị mara na nrube isi karịrị ịchụ àjà, n'ihi na ihe na-enye ya otito bụ nrube isi, ime ka okwu ya si wee dị, ọ bụghị ka anyị si wee chee, ka anyị si wee kpebie n'obi anyị bụ isi sekpụ ntị. Isi sekpụ ntị bụ gịnị? Irubere Chineke isi dịka okwu ya si wee dị. Eze Sọl chere na ịchụ àjà karịrị irubere Chineke isi, wee ghara ime okwu Chineke dịka Chineke si wee kwuo ya, wee kwadobere Chineke àjà ọ ga-achụ. Ma gịnị mere? Chineke mee ka anyị mara ka o zitere onye ozi ya bụ Samuel na irubere Chineke isi na-enye otito karịa ịchụrụ ya àjà. Ọ dịkwazi otu a na Samuel nke izizi, isi nke 22, 1 Samuel chapter 15 verse 22. Ọ sị, nrube isi karịrị ịchụ àjà. Ewekwukwazi ya na abụ ọma ebe anyị gụrụ na isi nke 69 amaokwu nke 30 ruo na amaokwu nke 31, sị na ife Chineke na-enye ya otito karịa ịchụ àjà. Amaghị m ma ị bụ ndị na-enupụrụ Chineke isi, ma ọ bụ iso na ndị na-enupụrụ Chineke isi. Chekwube na inye ya ego, ma ọ bụ inye onye ozi ya ego, ma ọ bụ ịrụ ọrụ n'ụlọ ụka, ma ọ bụ inyere mmadụ aka ga-emere obi Chineke, ma ebe ọ bụ na ị nọ na ịnụpụ isi. Chineke mee ka anyị mara na irubere isi karịrị ịchụ àjà, nke bụ na ọ dị mma karịa na irubere Chineke isi ma ga-enwe na àjà ị nwere ma ọ bụ ịchụrụ Chineke. Ọ ka ga-enye Chineke otito karịa mgbe ịchụrụ àjà ma ịnupụrụ ya isi. Ọ dịkwazị mma ka a chụọ àjà, ma kama ị ga-achụ àjà nupụrụ Chineke isi, ọ ka mma na idebere okwu nke Chineke ma achụ na àjà. Ma ị ga-eme ka ngọzi nke Chineke ju gị arụ dị n'isi gị ma ọ bụrụ na ị ga-erubere Chineke isi ma chụọ àjà. Dịka nso ekwuo, ọ ya ka mma na ịchụghị àjà ma nupụrụ Chineke isi karịa na ịchụrụ ma nupụrụ ya isi, n'ihi na àjà anyị na-achụrụ Chineke bụ iji gosi ka obi anyị dị n'iru Chineke, ma marakwa na ihe sokwa gị nye Chineke na nke o nwere ka nke na-enye ya. Ihe niile ị nwekwa n'ụwa bụ Chineke bụ onye nyere gị ya. Ihe niile ịhụ n'ụwa bụ Chineke mee ka ọ dị otu a.
lapụkwazie ajọ ihe na-eme na ọ bụghị ya ka na-ekwu maka ya. Ma Chineke dịka onye ji ike niile maka o si eso ihe ndị a na-eme n'ụwa bụ arụ na-akpa n'ụbọchị nke taata, Chineke ga-ahụlele na okwu ya ga-emezu. Ọ ga-abụ ruo na njedebe, otito ga-adịrị aha nsọ nke Chineke. Ma achọrọ m ka ị mara na ihe ọ chọrọ ka mụ na gị na-eme taa bụ ilubere ya isi, na ọ ka mma karịa ịchụrụ ya àjà. Ma irube isi chụọ àjà, ị ga-enwe ngọzi nke Chineke ọkpụrụkpụ. Ma gekwa ntị, ọ bụrụ na ị ga-achụrụ Chineke àjà ọ ga-anabata, ị ga-abụgodu nwa nke Chineke. Ka m kwukwu ya ọzọ, ọ bụrụ na ị ga-achụrụ Chineke àjà ọ ga-anabata, ị ga-abụgodu nwa nke Chineke. N'ihi na Chineke mee ka anyị mara n'okwu ya na o nwere ndị bụ ụmụ nke ekwensu, ndị bụ ndị ga-anọnyere ekwensu ebighị ebi. Amawo ekwensu ikpe na ọ ga-anọ n'ọdọ ọkụ ebighị ebi. Ọ makwanụ, a na-echezi mgbe oge ruru ka enubazie ya n'ọdọ ọkụ ahụ. Ọ ma na o nwere nwa obere oge n'ụwa na ndụ a, o wee na-agbasizi mbọ ike ime ka anyị bụrụ ndị ga-enwe mgbagwoju anya ebe nsọpụta mmadụ dị, n'ihe ga-eme ka anyị bụrụ ụmụ Chineke. Achọrọ ka ị mara taa na ịbụ nwa Chineke bụ ihe ga-eme ka ị nwee ezi ọrụ, nwekwazie àjà Chineke ga-anabata. Mana ịbụ nwa Chineke a agaghị esite na ọrụ gị idebe iwu nke Chineke. Ọ dị mma ka edebe iwu ya, ọ ga-enye obi aṅụrị, mana ọ bụghị ya ga-eme ka ị bụrụ nwa Chineke. N'ihi na ịbụ nwa Chineke ga-esite na Chineke n'onwe ya. Ọ gaghị esite na gị onwe gị bụ mmadụ. Ya ojide otu a bụ na gị onwe gị bụ mmadụ adawo okwu Chineke. Yesokwa gị mee, yesokwa gị bụrụ ya ka ị na-eme. Iwu sokwa ya bụrụ ya ka ị na-edebe, ka obi dị Chineke mma. Mara taa na ịbụ onye ikpe iwu Chineke niile mara. O kwuru otu a na James isi nke 2 amaokwu nke 10 si na idebechi iwu ya niile wee daa otu n'ime ha, na ikpe ha dum amago gị. Gị onwe gị na-ege m ntị bụ onye dara ya iwu Chineke. Ọ bụgoro naanị otu ka ị dara, Chineke si na ịdawo ha ncha niile. N'ihi nke a, ịbụ onye ikpe ha dum mara. Onye ikpe Chineke mara ekwesịghị ịbụ nwa Chineke, ekwesịghị ịga alaeze n'igwe. N'ihi nke a, ihe ị kwesịrị bụ ọkụ mmụọ, ịnọ na ọdọ ọkụ ebighị ebi. A sị na ka Chineke kwụọ gị ụgwọ ọrụ gị, ọ bụghị ịbụ nwa ya, ọ bụghị ịga alaeze n'igwe, ọ bụ ịnọ na ọdọ ọkụ ebighị ebi. N'ihi na ọrụ anyị bụ ọrụ rụrụ arụ n'iru Chineke. N'ihi na atụlebe ezi omume anyị, a ga-afụrịrị otu mkpụrụ njọ n'ime ya. N'ihi nke a, ọ pụghị inye gị nzọpụta, ọ pụghị ime gị nwa nke Chineke. Ma Chineke na ihe ịhụnanya o nwee n'ebe ị nọ, n'ebe m onwe m nọ, o zitezi onye nzọpụta bụ Jizọs Kraịst ka ọ bịa rụọ ọrụ nzọpụta gị, rụchaa ya. Ka ọ bịara ịrụ ya, ọ rụchara ya. Ịbụ nwa Chineke dịka nsi wee kwuo, ọ gaghị esite na ọrụ gị, ọ gaghị esite n'aka gị, ọ ga-esite n'aka nke Chineke bịa. Onye gokwanụ ọkpara nwa ya bụ Jizọs bịa rụọ ọrụ gị, ọrụ nzọpụta, rụchaa ya. Ya onwe ya nabatara ọrụ Kraịst bịa rụọ maka nzọpụta gị, kpọlite n'ụbọchị nke 3. Ọ nọghị n'ala ili ruo taa, ọ bụ onye a kpọlitere n'ụbọchị nke 3 iji gosi na ị ga-enwe nzọpụta, ị ga-enwe ndụ ebighị ebi site na Jizọs Kraịst. Gịnị ka ị ga-emezi? Mara na ọ ga-abụ okwukwe gị na ọrụ nke Kraịst, ọ bụghị ọrụ gị. Maka mgbe ị na-arụ ọrụ na ọ bụ ya ka ị ga-esi na ya nwee nzọpụta, gaa alaeze n'igwe, bụrụ nwa Chineke, ị na-atụkwasị obi gị na ya. Iji arụ ọrụ a ka ị gaa eluigwe bụ na ịtụkwasị obi gị na ọ bụ ịrụọ ya gaa alaeze n'igwe. Wee gwa gị na gịnị gaghị esite na ya gaa alaeze n'igwe, n'ihi na o nwere njọ n'ime ọrụ gị. Ma Kraịst bịara rụọ ọrụ nzọpụta gị, debechi iwu Chineke niile. O nweghị ka o si mejọọ, nweghị njọ nọ n'ime ọrụ nke Kraịst. Gịnị ka ị ga-eme? Were obi gị wepụ n'ọrụ gị, tụkwasị obi gị n'ọrụ nke Kraịst, ka Chineke hụ okwukwe gị, rụọ ọrụ nzọpụta na ndụ gị, zọpụta gị n'ọkụ mmụọ, nye gị ndụ ebighị ebi, mekwazie gị nwa nke ya.
ọ ga-abụ mgbe ịrụ ezi ọrụ maka otito ya ma chụkwazie àjà inwe ngọzi gbara ọkpụrụkpụ. Ma gịnị ka ị ga-eme kịta? Ị ga-abụ nwa Chineke dịka nsi wee kwuo, ọ gaghị esite na ọrụ gị, ọ ga-esite na gịnị? Ọrụ nke nwa ya bụ Jizọs Kraịst rụchaa maka nzọpụta gị. Ka ị kweta n'obi gị ma kpọọ Kraịst, Chineke ya ahụzi okwukwe gị lụọ ọrụ nzọpụta, rụkwa ha n'anya, ọ ga-adịrị gị otu a ebi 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 ebi. Ị ga-abụ nwa Chineke ebi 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 ebi. Gịnị ka ị ga-eme? Achọrọ m ka ị mechie anya gị n'abalị a. Nkwuo na ekpere a isoro nkwuo, ka ị na-ekwukwazi nyasị gị n'obi pụta, maka Chineke na-elele obi gị kịta. Obi gị ka ọ na-ele anya mgbe ọ hụrụ na ikwetewo na ọkpara nwa ya bụ onye nzọpụta gị sọọsọ. Ọ bụzi mgbe ahụ ka ọ ga-arụ ọrụ a ịpụghị ịrụrụ onwe gị. Ọ bụ na ọ bụ mmasị gị, achọrọ m ka isoro m n'ekpere a. Nkwuo isoro nkwuo, ka ị na-ekwukwazi kwetekwazi ya n'obi gị. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ mụ na ị zitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọọsọ. Zọpụta m, onye nwe m, n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebi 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 ebi. Daalụ onye kere ụwa niile na nzọpụta inyere m n'ụbọchị nke tata, na nwa gị mbụ n'ime mmụọ ma n'eziokwu na ụbọchị nke tata. Amen. Amen. Ka ikpere na ekpere a, ka njukene gị o si n'obi gị pụta na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị sọsọ. Ị kwetere na ọrụ Jizọs Kraịst rụrụ na ọ bụ maka gị. Ị kwetere na ọ bụ site n'ọrụ ahụ. Ọ bụ na ị kwetere otu a, achọrọ m ka ị mara na Chineke sịrị na ị nwewo nzọpụta. Chineke sịrị na ị bụwo nwa nke ya. Marakwa na ọ bụghị gịnị ọrụ gị, ọ bụ okwukwe gị n'ọrụ nke nwa ya rụrụ maka nzọpụta gị. N'ihi nke a, ị bụwo nwa nke Chineke. Ọ bụ ihe aṅụrị ka ọ bụ. N'ihi nke a, Chineke chọrọ ka gị onwe gị bụ nwa ya na-eme ihe karịrị, ihe ka mma karịa ndị ọzọ. O wee mee ka anyị mara na ọ chọrọ ka ị bụrụ onye ga na-enye ya otito mgbe niile. Gịnị ga-enye otito? Ọ bụ ime ka o si kwuo. Ọ ka mma karịa ka ị mejọrọ chee na onwe ka isi nye ihe ga-eme ka obi dị ndị na-efe ya mma, ọ bụ mee ihe dị aṅaa. Imela obi Chineke. Imela obi Chineke ga-esite n'idebere okwu ya, ime ka iwu ya si wee dị. Ọ bụ mmasị Chineke ka ị bụ onye nabatara Kraịst a nwee nzọpụta, bụrụ nwa ya, ka na-erubere ya isi, na-eso ụzọụkwụ nke Kraịst, na-edebe iwu ya. Idebe iwu Chineke, iso ụzọụkwụ Kraịst abụghị maka ịga alaeze n'igwe, abụghị ya mere gị nwa nke Chineke taa. Iso ụzọụkwụ Kraịst na idebe iwu Chineke bụ ihe ga-eme ka ị nwee ngọzi nke Chineke. Ịbụ nwa Chineke abụghị ọrụ gị, ma ọrụ gị ga-egosi na ịbụ nwa Chineke. Ka ị na-egosi ọrụ gị a, Chineke ga-anara otito. Ka Chineke nara otito, onye gị ngọzi nke ya. Achọrọ nke mara na ọ bụ otu a ka ọ dị. Abụ nwanne m nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-enwekwazi ọgbakọ ụbọchị ụka ọbụla ma o jiri ọkara gafee elekere nke 9 nke ụtụtụ. Ọ dịkwazi otu a na mgbede ya na elekere nke 5. Anyị na-enwekwazi ihe a kpọrọ prayer meeting and Bible study ụbọchị Wednesday.
ọ na-abụkwazi oge mgbede elekere nke 5. Anyị na ndị Faithful Baptist College, Texas, USA jikọrọ aka ọnụ ịzụ ndị mmadụ na ihe a kpọrọ theology. Ga-abụ mgbe onye ahụ gụchara, a ga-esikwasị na Texas, USA zitere onye ahụ asambodo nke a kpọrọ certificate, Bachelors of Arts degree in Theology. N'efu ka a ga-enye onye ahụ ihe ndị a niile. O nweghị ụgwọ onye ahụ ga-akwụ maka ya. N'efu ka